Ewe arobina gumo nejemu egutaluta nejurabo omuwa ikeli na ebe anyị na-ejeta ewe ka o si dịla onye ka onye si eje n'enu ana m achọ imuo na dị ibodo imu haba wọ́pọ̀ oke nwa afọ mụrụ n'ezi ọbara ndị ezi ọbara ana m achọ yi m oke nwa si azụ n'ọba nne ya afọ nwa mụrụ ka esi ama ogele nwa mụrụ n'ụkọ nwa nya ka ị chọtara ibe ezi ọbara haba ewe obodo onye dịka a na-akọwa n'ibe haba oke osisi kwuchila ezi na-eli apa mma alụsị Eziowele omepụla ọnya na-atụruo ọnya ka anyị ka na-ekwuo onye dị Igbo dị nwa anyị na-akọwa wọpụ ship Simon nwuhie nna n'Eziowele Okanumee one of Eziowele niile nya ka anyị na-ekwute ọ ga na-agụrụ agụ n'enu onye ka njisi ka nje lọta imu maka ọtụtụ oge ọ na-emeli ndị egwu ọ na-eme n'Eziowele bebe na-eme na Anambra steeti ya bụ odogwu anyị na-ekwu nwere isi ọnọdụ na Kotongwura a na-agụrụ ọgụ ọnụ ndị Igbo na-ekwe ekene ifeọma ọ na-emeli Igbo na Kotongwura okwutela ụmụ ogbenye na Kotongwura egwu na-agbakwani gị ewe ekwube ma egwozi emene nzube na-ekene gị iyo dị n'ụwa haba bịa gbalị ịgba mbe nne m na nna m egwu eme Okanumee n'Eziowele ọmaba mma m ojibise mọ a na-agba oge o mere ọnụ kwa arụra every December ya bụ Okanumee anyị na-ekwu nwanne kere isi baagị n'aka n'Eziowele bebe o ji emelụ ụmụ ụwa ndị ụwa na-atụ n'ọnụ a na-amarịba ama eziokwu asị na-asị egwu n'ihe haba mụ na injinia Warrior Peter studio na Mkpọ o na-ebinye anya kpara isi n'aka kwa arọ ya na ewu dị n'ibi ya o ji ekwe ekene o na-etinyekwu ego onye obi ili rice onye ihe ego n'aka ka ọ na-eme n'Eziowele ka ọ na-ekekwu na aba ndị banaba gbara agbata obi Okanumee anọrọ na mbụ siri gị mmụ gwali gị na-agba ka ọ na-ebunye rice Okanumee anọrọ dị n'obi iko maọbụ penta rice ya ka o ji kalịzi ya unu elozokwana nwa m onye mbosi izizi Okanumee onye mele ọgọgọ na-elulu ụlọ mele ọgọ gaa n'iru mana ayịyọ nna yozi Okanumee tata wọbụ na ọ na-anya agụ karịzịrị na Anambra steeti maka ụmụ ogbenye Chukwu kelu ụwa n'ihe mmaji kwuru mmaji ego pụrụ iche nke arọ nwaanyị nọ n'ime ya
Kwekeke na Anambra Steeti Rice onye bayi ya nna ya Ochukwu ka ọ debe Okanumee ogologo ndụ n'ihe mmaji kwuru mmaji maka na onye mara ogogogo na-elulu ụlọ nne m nwe nwanyị mma haba mụ bụ prọfet Aruvaluezeama mgbe nkwali nna m Okanumee kwili m ebi mmeliri amaralikweli nkwupụta ụmụ ụwa a na-amara ibe ama nna ya ozi emene nsugbe bịala ife Okanumee mgbe ọ kwali nne ya o kpunyekwuru nna ya ozi emene nsugbe ebi ya bụ Okanumee anyị na-ekwu o kpunyekwuru ọgụ ya iji n'ụdọ ọzọ na-aba nne ya ochie ebi a ga-ekwu na ọ naghali na ọna kedụ maka ezigbo mmadụ ya ezi ọya Okanumee Chief Shalimon onye otolo Nnewi dịka anyị na-akpọ a na-amara ive ama mbọsọ ọkwali nne ya Okanumee kwunyekwuli ya ebi onye bụ distributọ Kalamasị oil mmanụ odezulu Igbo niile ezoghị na kotongwuru ka ị na-achụ Chukwu gozie unu ncha ọba ndị Okanumee ji ebi melụ ọga erike nwanne ka anyị ji etukwu ya o ji ebi eme ọgụ n'ezi obodo mmụta nwa kara aka basi na ọ dị ka basi adị ụmụ ma obodo mụta akoloyi asị na ọ dị ka ndị ikwu nne ya haba Okanumee n'Eziowele ibe na-egbu mọ na mmadụ egbukwana gị ndị anyị na-aba na-adị na mma na-akalịsị obodo be ndị Eziowele onye si jide ka oji jikwana mma n'elu ụwa Okanumee n'Eziowele ihe li ọba ihe na-eliri ọba na mmiri galele ejiri ọ na-etinye azụ n'ọbịa ndị o ji moto melọn a na-agụrụ ọba ọnụ ndị o ji ụlọ wee belọn a na-agụdo ọnụ ya n'ibi ya alụsị bịara ụwa na ide mmiri ngịga anyị na-akpọ haba igwe nyela ọkụ wanụ n'Eziowele igwe ọbata na-adị mma egwugwu na-agba gị eze ọmọgọ wanụ na ide mmiri azị eho ọnụ na-eli elu ụmụ ụwa ọdịrọgwa na mma ịbụ ọnụ n'elu ụwa maka na onye na-anya anya ka Chukwu na-enye onye nwe ngozi nne m na nna m ya bụ Okanumee anyị na-ekwu iwe ọ na-emebe bara ụba a ga-egwu ọnụ ya lidi n'ibi ya onye bụ Shama Managing Director Uyanna Sam Standard Rangi ka anyị na-ekwe ekene odogwu nwa m oji batịrị mọ ọ na-eme import ọ na-emekwa export ibe ọ na-eme ka nkwuo onye nwekwu moto a na-akpọ Uyanna Brothers moto Nigeria Limited bụ ọkasị ibi ya mma odogwu meli ka ibudili mma ogbenye mbe Uyanna Brothers moto anyị keneli gị ndị Eziowele onye ka ndị agba unu chekwaba Okanumee chekwaba na o nwere ibe nna bụ na ọsa na
n'ọdịnihu haba dịka nna agwa unu ma nke ọ ga-eme ka ga n'iru bụ nwa m Okanumee n'Eziowele ibe nji kwube bụ ibe m bụrụ n'ọsa na bụrụ m ebe moto chili n'Eziowele unu na nnukwu ibe m na-ekwu wee jụọ bụ onye mere ya eme asị m na ọ bụ nwa m Okanumee n'Eziowele ọkụ na-enye ibe n'Eziowele wee sibe ngo mana ibe ji isi bilib na-enezili m anya ọ bụrụ mma agadi nwanyị ndị dibe nwụrụ anwụ ka eji ya ebuje abịa na-ebuje n'ụlọ ụka ndị nwere ọrụ si n'ọba Eziowele ayịyọ nna ayọ unu bụka unu kpeke na-ekpele ndị Eziowele ka ibe nwanyị bụrụ n'ọsa na-abọpụta ka n'ibe Prọfet Aruvaluezeama nwoke onye ncheja bụ okwute yeri nsi kpụbalụ ụbụrụ anwụrụ ọnịmụ n'aka ndị Eziowele ọzọ nwese amụma anyị bụrụ ni na-ejeni na mmezu mmadụ esi na ngo ọ bụ na o mezi n'izu omeni n'ọnwa ma ọ bụ omenarọ mama ụmụnne m ndị Eziowele ekpele unu ga na-ekpele Okanumee bụ ogologo ndụ maka na nwata isi agbanali ya bụ uto si gbali ya bụ ogologo ndụ adị eme bụ aba nwa mmadụ agwali m unu na nke dị n'iru ga-aka na Okanumee abịara ụwa n'oge mana nke ọ ga-eme ka ga-aka n'iru haba ndị nwe egwu ana m egwu onye rili nna na-atụrụ obodo ya n'anya egwu anyị ji buli ịlọ ka anyị ji eje obodo ana ya bụ Okanumee n'Eziowele Simon nwu ya nna alụsị o ji ebi ama ọgụ n'Eziowele ọ sị m wele ekene ma tupu ngaba ekene n'iru Okanumee n'Eziowele nwoke lije anụ nwanyị wee jebe ikwu nne ya na aba be ndị be ochie nye wee nụta nwanyị mma adamuwo misisi nwanyị mma Adachukwu nyela Okanumee n'Eziowele Adachukwu ya nna nwanyị na-aga ibi ya ọ mụtali nwoke ọ mụtali nwanyị eri osi wee bataba Okanumee ka akụnụba Okanumee ji wee banyezikwa